Nwere otu mgbe n'obodo ụmụ anụmanụ, eze ụmụ anụmanụ bụ ọdụm agachago jee kpaa nri nata wee dina ala na-ezu ike. Ike a ka ọ nọ na-ezu, otu oke wee pụta wee na-amachagharị n'elu ọdụm a, na-amachagharị, na-amachagharị, na-amachagharị. Ihe a ka o megidere ọdụm wee mepee anya ya wee fụ nwa oke. A kedu nwa obere anụ bịara na-enye m nsogbu ebe m na-arahụ ụra? O nechara ka oke si bee mpọsị ka ọ zọgbuo ya, o were aka tụtụrụ ya ka o tinye ya n'ọnụ. Oke bee, biko biko biko, atagbula m. Ọ bụ egwuregwu ka m na-egwu. Meere m ebere, m gaghị eme ya ọzọ. Ee, ọ bụrụ na ị hapụ m, otu ụbọchị enwekwara m ike bụrụ onye enyemaka wee nyere gị. Ihe oke a kwuru metụrụ ọdụm n'obi. Ọdụm nenecha ya, nenecha ya, nenecha ya, sị ya ngwa ka m rapụ gị. Ọdụm rapụrụ oke. Oke kenee ya nke ukwuu, kenee ya, sị ya gbaghara na ọ gaghị emezikwa ya ụbọchị ọzọ. O teghị aka, ndị ọchụnta wee bata n'ọhịa ịbịa gbuo ọdụm a. Ha wee sie ọnya dị iche iche ha ga-eji wee nweta ọdụm. Wee ruo otu ụbọchị, ọdụm nke na-amaghị na esigoro ya ọnya wee pụọ ịma nri wee daba n'ime ọnya a esiri ya. Ndị ọchụnta wee mee gịnị? Wee kechikọta ọdụm. Ọdụm nụọ ndụ nụọ ndụ okwe ya. Nke a tọrọ ndị ọchụnta na ha egbugo anụ ka anụ, ha egbugo eze ụmụ anụ niile. Ha na-enwe obi aṅụrị, na-aṅụpụ mmanya. Oke wee nọrọ ebe ọ nọ wee fụ na ezi ọyị ya bụ ọdụm na ndị na-achụ nta ejidego ya, wee sị mba, oge erugo oge m ga-eji jee kwụọ ụgwọ ihe ọma ọdụm mere m. O wee jiri ọsọ wee jee ebe a ndị na-achụ nta kedoro ọdụm n'ọnya ha. O wee were eze ya wee takaba ọnya ha ji wee mado ọdụm. Were eze ya wee takaba ya, takaba ya, takasịa ya. Ọdụm wee nwere onwe ya. Nke a tọrọ ọdụm ụtọ, ee, bụrụkwa ihe ịtụnanya wee nye ya. Na egodi nwa obere oke bụ ya bụ ihe zọrọ m ndụ. O wee binie wee chụba ndị ọchụnta madoro ya, chụba ha, chụba ha, chụba ha, wee tagbusie ha. O wee bịa wee kenee oke, kenee ya ka o si wee bịa zọpụta ya, wee kwe ya nkwa na ya na ya abụrụgo ezigbo ọyị, na ụbọchị ọbụla ọ chọrọ ịbata n'ọhịa na ya bata n'ọhịa, na ụbọchị ọbụla ọ chọrọ ịbịa be ya na ya bịa na be ya, ụbọchị ọbụla ọ chọrọ ịbịa ka ya na ya gwurie egwu na ya bịa ka ya na ya gwurie egwu. Otu a ka ọdụm na nwa oke si wee bụrụ ezigbo ọyị. Ịfụrụ ka oke si wee bụrụ onye enyemaka wee nye ọdụm. Onye gwara ọdụm na obere oke ga-anapụtanwu ya n'ụbọchị nsogbu ya, ọ gaghị ekwe. Ifochakpi wọọ.